nkatolo ụzụ wee dibịa na dibịa wadodo nwa imazi enyi akọba ga-esiri abalị ọwụla gwanne okoye ọchị na-emekwanụ m ụmụ ọmụmụ nwoke Abanje abamba bozo dimpo ududongo gugolo mmonwe mo ududongo gugolo mmonwe mo okoye ọchị nọdụ n'ukwu oseke nọ n'ukwu aja ọ bụ chere ọ na-awọrị wudu dị nọ n'aja agụ ọga ndị ọga ọkpọtọ nwa eze enyi ugochukwu nyekwe ndị gị na ọ dị n'isi ntaja anyị eji ekwe na-eru ya elu iwewu na nkịtị nwata nwaka nwa okwu dị ara ọwụdị nne na-esiri anọrị ka a na-esiri ndị ọzọ ọ bụrụ onye chiri igwe wee chifuola agụrụ na onye mere ibe ji ọkụ agadi nwaanyị ji aka na-aba agba ncha ma ọ gwana ihe agbagba ụkwụ ọgọdụ nwa nwe ka ọgọdụ nwasịrị tọrụba ojicha agụ ma akwụkwọ nwe asụsụ ụzọ n'ebe nwa na-ekwere ikwu egwu ọbara tụrụ na-egwu ọbara akwụ na-ekwe mmanụ abadaba obodo ọbara ma n'ọnọdụ n'ime mmezi enyi ịdịkwa na-ete akwụ na ịdịkwa na nnekwu na ịgbara na-ete ọbara nwoke m ibe ọ hụrụ n'anya ma na-akpa agba nganga ka ji eti nganga ka ji eji obodo mmanwụ zekwalụ ndị ọzọ obodo ọtọ bụ n'ọrị na-ama ozu bụ nwanne oke bịa ebe a ige nụ ntị anyị na-emeghe bịa ebe a o nwere ibe ji wuru nka wuru ụzọ wuru dịda wuru ibe niile ọkwọta eze nnukwu ọga mmanwụ bịadụ na-ama echere Obobi na-adịrị nwa wasị gị na ọgba nje gị na-eje Obobi ma na-adịrị nwa ukwuchi a na mọ ma kwuru mbuzo etute etogba na mụ ma ji kwuo onye mkpụtụrụ ụgọ wuru elo eze na ọjọọ chelikere na ndụ esi n'isi eze na ọjọọ ibe nwere isi nwa ọdụdụ na onye iberibe ma n'etiti ọwụrụ nne agụgụgwe gị na nwanne enwe ma agwa ọkụ edi nwanne enwe ụkwụ ọzọ dị mgba na nwanne enwe wee dị ụkwụ okwu agụghọ nwoke m enwe na-akpa n'elu na edi na-akpa na nwoke m ọkwa ọtọ ogori nne nwaanyị igbo dị ya ọbụla ajadue nwoke mụta ije ụgwọ nwunye amụta n'ọnụ na ọkwa nne ọkwa ọtọ ọgwụ ọcha ga-ebuzi n'ọdụ chara agụdụba na mgba ahụ eje ga-abụ ndị ji otu uziwe nwaanyị mmanwụ ụmụ nwa ojii ndị ọkara abacha egwu na-awụ ime onye ojegwudo ọgụ ojegwudo siri aga mee leke n'anya na ndị okenye anwụtago n'ụmụazị na ji agba agaba ndị egwu okenye bụ eziokwu ozi na-ekwu ekwu mgbe o ji anwụ ọnụ obido n'anya were obodo ọkwa nne atụta ekwu ama bebe ọdụ onye njenje kakwa onye isi awọ mma onye njenje kakwa onye isi awọ mma ọdọ nwa eze enyi mbụba nne ya mụrụ ụmụ onwe osisi siri ike eji dibe ebi n'ude osisi siri ike eji dibe n'uri ebiri n'ọbịa ọfọdọ n'ihi edekwa n'ude ka ebiri nwoke m ọ bụ chele ọ na-emegbe n'ọdụ gara ikwesị aka n'aka eze na ọjọọ ogirisi ngwa alụsị na-eje ụka gba okwu ahụ ọnụ ya tụrụ ụbọchị agwa okwu ụbọchị agwa mmanwụ abadọba ogori ọbara ịma na ọnwụ dị n'ime ịnọkwara ege ụmụ ntị ka m gwa gị ibe atụtụ ụzọ naba n'ebe n'ebe neke neke ada ekpurokwa nene onye gburu nwanne ya nọ na-arụ ọkwa nne ọgbọdọ nwe eze enyi ọgbọdọ nye ji gbara obodo odo ọgbọdọ na-ego dịgbara n'ụmụazị wee bụrụ n'anya ọgbọdọ nwa eze enyi ego dịgbara n'ụmụazị wee bụrụ n'anya ngwa nne anya ele nwa gị na-ene m anya
eze chere biko iwe na iwe o nwere okwu ọtụtụ n'ụbụrụ ọgbanje gbadube kedu oge chukwu bịa na be gị eze ọ na-abịa na-eme ọ na-abịa nwaanyị gba ngada asabi okwu nwaanyị mmiri nwaanyị obobo ntutu na-ekwenụ mmanwụ abalị magodo ji na mma narịrị abalị magodo ji na mma na eze ọjọọ ejiri nwa agụ ajụ aja ka ntụ agha ajụa eze na ọjọọ nwa agụ anada agba n'aba ayacha ma otoro ọwa ọgbọ mgbu ibe agụ ji emi na nọọdị ana mbọ ibe nkịta ji emi na nọọdị n'imi ntarapụpụ nji ekwu okwu mmanwụ n'ọdị n'ire mmanwụ onye ọ bụ ọbụ ndị mmụọ inyekwa ọtọ biko ugbo mmasị enyi ọkọtọ n'anya ugbo ngwe egwu na-atụ ngwu tụọ ya egwu ngwu maka na ngwu alụsị okoye ọcha nọruke na ana emekwanụ mmanwụ ma ọmụmụ nwoke o nwekwara ibe nna ọgbanje uwe afọ ya otu ụlọ akara m mmadụ egorija anya na-abịa iwe wụ na nkịtị nwata nwaka onwe okwu dị ya ekperimekọcha nkụ n'ibia ji mara ma kwuru eziokwu idekwa ada na ụbịa nwurugbo nwaanyị amoosu ejegwugbo omo na nwenu malụ mmanwụ makwa na na-ebu eke n'isi ama igbo ọdịgoro gacha okwu na-egbe alụsị dị ndị ya na-ekweru mmanwụ egwu ịmakwa na ọnwụ na-ebu mgbe egbugbo onye abụ nwa na ibe niile ejije n'ụzụ ọkpọdọ na nụrụ na nne gị nwụrụ mbebere onwe n'akwa ọkpọdọ nwee jeri kwa ya eze ọjọọ na-eke n'anya o nwere ibe na-eme ka ngwa ga-agwụ irugo oji ihe nye m ka ngwa awa inye onye ọzọ ji ahụ ọwacha anya wa ọjọọ mgbe mgbe mmeji were nya bụ ọjị wee bee n'ire nwere nya bụ ọjị wee bee n'iri ma na ụlọ agbawa mmanwụ n'aba ọgwụ ọdọ ọ na-eme ọnwụ ọgbọdọ nwe ọgbọdọ ọ na-eme ọgbọdọ n'ibe niile dịbịa ọgbọdọ nwe eze enyi dibịa ọnwụ obeke ọgbọdọ dibịa ọnwụ obeke mmanwụ ọgbọdọ nwoke m ịgwa ya yo ọgwanụ nwa ya akwa nne ọkwa nne ọgọ mere ọnwụ ọjacheri ga na-echeri ọ na-eme nnekwu ọzọ ọzọ a na-abatakwanụ m ọnụ ya ka ndị ụwa ji akpọrọ m onye amụma ị na-agwa ege m ntị ka m gwa gị nte mbọchị etiri m mmanwụ n'ugbo eji mbe igwe ala dị ụlọ ọkpa mgbọrọgwụ na akwụkwọ dị n'ụlọ nke a na-akpeza ma na ọ ga-etiri iwu n'oye ozugbo na-ejere na-abata bịa oche obiri m wee mara m ogwu mgbe onye dibịa na-agwọ mgbụrụ n'anya kedụ ka ochi biri mụnwụ mmanwụ ji amazi mmanwụ ogwu ọsị na mmedebe ebe ọnụ na-asụ igbo n'izi n'izi na mmedebe na okpu aja na anụ ise ọ bụrụ na mbata na okpu aja na anụ ise mmedebe na okpu nke n'ọnịcha ndezi makwa mgbe m na-edere ruo na okpu nke n'ọnịcha ndezi o ebe nebe ebu egbu ibiye ndị nọ na ya wee megide m anya wee narịba ọgwọdọ ejere m ụbata ruo n'okpu aja na anyị ise ejeka ude na-eme adabago na nwoke m ndị na-eri aja ndị na-eseri aja eseri jọn nwanne ise wee kpọọ m okwu na nyakịrị bụtụ timụmụkwuru ya naba na akpagbe ejighị ike gbasara ụga na nwoke m na o tụrụ ụmụ m aga na ndị ya na ụmụ ahịa eri nwoke m na agụụ ya emekwe na eri na isi otu ekwunye m wee naba n'ezie ọgwụ ọja ngọ biko gede m egbu dike nnukwu nwana m bịara ogwu chelechele ọgbọdọ nwe ezi enyi na m abịagbo na m atụ igwe gị n'ụkwụ na mụ na anụghị na anụ nọ na-edebe nwa nọrụkwuo na akwụọla gị idigwe ebube dị ikike na-ama mmiri na-ama anwụ na akwụọla gị enyejuo dibịa awa ojepụwa mgbọrọgwụ na aja ọbịa dibịa bụrụ ọnụ na-agba aba ma abịa na-adanụ na ọnwa ọnwa ọkwa nne
Ebo dike n'ọgụ n'ọgụ eziru ama chọba dike. Ebo dike nwa ndị dị n'ọcha aka ndị fere akwa. Ebo dike omenala emepụ ọkwa n'okpuru igbe ọwọ. Atụcha akwa ma bebe ọdụ. Atụcha ọnụ ụzọ nabanụ n'ebe. Ebo dike makwa na oriri akpakpọ nkịta na origwokwe n'ụlọ ọkala nsị. O ji eme ebe dị si na anabụ ebe ọ dị ya jebere nwoke m. Nwata chọnụ ka ọ kacha ọgbụ ya, o ya achọgodo ana bebe ma gbuo ori anụ. Okwu chere Chukwu na-atọ ka mmadụ ji abịa ụwa nwoke m. Chukwu nna na Chukwu nwa na Chukwu mmụọ nsọ kwe tọ n'ime obodo ngozi eze okwu chere echere ị na-echide ọla odi nwoke m, ị na-echi ntị, ị na-anụkwu ibe. Ogbuebi okwu chere echere Chukwu nna hụ ndị ichie ebe nna gị ọma kwuru eziokwu. Chukwu nwa ji bụrụ onye ụwa gị n'egwugwu. Chukwu mmụọ nsọ wee bụrụ na Chukwu ndị ikwu nne gị. Ọkpọtọ nwa eze enyi awa ọjọọ ji gba ịtọ na oji ike nke anwụ. Okwu chere n'onu m na nso onu. O nwere ibe nji wuru nka wuru ụzụ wuru dibịa bụrụ ibe niile mgbacha ugiri mgbacha akpa mgba mbe mgbupụga bụ ebede abapụta ebede ma onye ọda analụ ndị ama anaba n'egwugwu. Obodo okwu chere o Jesi na-abụ nwoke nna ọ kwadoro onwe ya ọfụma. O nwere ibe Jesi oke isi na onwe ya mere na-akarị ịtọ ka njụa ga-ajụa. Okwu chere ikwe na ana m abịa. Mgbe a mụrụ nya bụ nwa ndị ezi ịtọ nwa ji ezute ya ọkwa eziokwu. Okwu chere echere m na-eche mezina m ụmụ ọmụmụ nọ na gbakpa m n'isi. Okwu chere echere o kwuru na ọrụ ọnụ ebe ọwa ka ị nọ wee na-akpọtụ. Ebe ọwa ka ị nọ wee na-akpọtụ. Nye ka ntị kwe enwegwu ibe onye Ebe ọwa ka ị nọ wee na-aga ntụ. awa ọjọọ ji Ana m agụdo na ọ bụla ọchị ike nga nwoke m. Ọgba mgbe ọgba ụzọ dị mkpo tepe kelekele ka ụja anụ. Enyi o tegokwa. Mmụọ n'isi. Mmụọ n'isi. Monogano maka na ọdịnihu na-ajagu. Egwugwo m na ọnwa ọja ngọ. Eziokwu ejebu na mmadụ mmụta nja na-agba aba mba na-aba n'ọgọ origwudogo na-atụ nketego. Ma ọ bụrụ ofe onye nwe ọbụbụ dị n'ọkpụrụ n'ibe. Abalịmagodo obi na mma Mmụọ n'isi. Eji obodo mmanwụ ile ọma ka eji aka n'okwu ekuwa bụ ebie na imejue maka na obodo bụte nnu tụrụ onyinye akpalụgo nne mụrụ Chukwu atụcha akwa ma bebe ọdụ gbakịrị ikwe onye isi na-agha mkpa ụtụtụ ụdara mkpa maka na agha maka obi maka na ọkụkọ ọcha jiri onwe ya ukwebi maka na ọkụkọ ọcha jiri onwe ya Ogbuebi ebe na ọkụkọ ma nwoke m otu na-eri ego ọhịrị ka a na-abụ n'anya okwu chere o ịma na-ejere m bata na aba ọgwọdọ ejere m na aba were agwarawa were unyo mmanwụ anya ọgwọdọ wee jere bata ike ọgụgụ ife mere
menye mmanwụ ọkwọdụ mana abata ma ọnịcha do ụmụazị ọnịcha wee pikin pọket mmanwụ nyọ mmanwụ anya ọdụ enyi onye ọkụkọ agbagedede ọdịdị ga agha dị eriri ndị eji isi abana ka ma eri ndị eji isi mmụọ na-eri ọkụkọ na inyekwu nnụnụ n'ijikwa ụgwọ ejedeji na ọkụkọ agalaka ọnụ wee nnụnụ menyaba mmụọ ọdụ enyi edeji na agụ na-eti nwenwe site na ụdala nwenwe wụzi ụdala agụ ọkwa iwe dị n'obu gburu mmadụ na-awọ otie n'obu oti na amamideji ụgbọ udo ọdụ onye ọwụdaba onye ya ebi ya anụ ma mgbe eje na-adị nkọ ọgbọtọ jide jide n'ọba ejebugbo m na chimgbetezo esikwere m olu nata na-ebujuru m azụ ụkpa ige ntị ndọwụkpa na ana nye gaji bidoro onwe ya wọ ejewugbo m na nwenu mmanụ mmanwụ ejewugbo m na nwenu mmanụ mmanwụ ọtọ nwetenyo onye ji nwere obodo do ọgwụ ọtọ ebe isi weta iri nyere mmanwụ olisa bụrụ ụwa wụkwanye aja akwụghị mmadụ gịnị ibe akwa gịnị ibe nwa oke mụ na be gị na-agba ọsọ mụ na be gị isi kpọrọ ololo otu na ego na nji mụ mgbe mbezi na-agba ọsọ bịa ebe a ntagbara enwe n'ụlọ mbụ bele ebe gị bụ dị ntagbara enwe n'oye na ya na-abịa ugwu ọbụla ego ejewugbo m na n'ala ụla ejewugbo m ugwu ọbụla ego na chimgbetezo nyanwụ na bịa ka ya na ugwu ọbụla ego ejewugbo m na chimgbetezo ejewugbo m na chimgbetezo unu egbe na-echọrọ iwu oruka egbe na-eburu nkwaba nju egbe na-edobi na akpọrọtị na nyanwụ na bịa ka ya na ugwu ọbụla ego abịa bịa ka ya na nyanwụ mbara kwaduru mmanwụ eze nwaanyị agụrụ nwaanyị obobo ntụtụrụ na-efe ọbara akwụ ihe atụrụ ụbọchị agwa okwu awọ nwoke m ekperimetochie nkụ n'ibi eji mara ọma kwuru eziokwu atụtụ ụzọ ma nabanụ n'ebe n'ebe mgbamgbamgba gị bụ nke ga-abụgogodu gbogbo nne-anya etute etogwa na mụ mmadụ ikwu onye mkpu o ji eme mkpụtụrụ ugo ọwụrụ ero ngwa na-anya ọ na-awa oti m n'obe oti nnama oti ogori otikwa onye onu ka nke ọlụ gị ibe o ji eme nkịta na-awa ọbụ moto n'ime obodo ọgbabara onwe ọzọ ịma ibe nkịta ji awa ọbụ moto n'ime obodo ya na ọsọ mmebezie ya na atụrụ na bakpalụ kaba ya esije abịa ịmara bụ echegide wee rute na awa agụrụ nwoke m nkịta wee si na moto wee mapụ wee maba ala onwe ya ọbịa atụrụ wee were ego wee nye onye moto bụ wee je abịa wee chebere onwe ya abịa ịmakwata isi anwa m na-agwa gị nkịta zi moto n'ime obodo ya na ọsọ emebere onwe ya mana atụrụzi moto n'ime obodo ji nwayọọ jebere onwe ya ịmụ ibe karịa obu nwoke nnọkwụrụ onye moto ugbo ojiji awa ọkwa nne ọgwụ ọtọ ịmakwana nwatakịrị ji aka ịkpa na nne ibe ịmakwana nne ya etiri ya ibe ọkwa nne ọgwụ ọtọ egbu uyom ọkụkọ n'ọma mmụọ na ọbara ya na-adị ntọ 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 mana egbu oke ọkpa n'ọma mmụọ ọbara ya machie mmụọ ọgbamgba ogbo ụzọ timgbo ọgbamgba ogbo ụzọ timgbo ugwu ọbụla ego be ka anyị nọ ugwu ọbụla ego gbadoro
ugbo abụrụ ego n'anya ka m jụọ gị ma ibe na-akpata ọ na-eme achọgodo ka echi igwe na agụrụ edogbodo agụrụ si igbo je weta ọgbọ ihe akọwalụ m nya bụ ibe ka ntara ọgba ọtọ ogbu chelechere ọdụ enyi igbogbonene ntị ngwa gị ntọ n'ọganiru ọdụ onye o nwere ibe nji wụrụ nka bụrụ ụzụ wụrụ dibịa wụrụ ibe niile nka tọrọ ụzụ wee tọ dibịa na dibịa wụ ọdụdụ nwa dibịa wụ nwa ọka ale gboo ntị ị na-echi dọlụ dị nwoke m ngwa n'anya kelee ebe isi mmiri ezu agụrụ si wee bido ka mmadụ na ihe akọwarụ na nya bụ ibe ọkwa iwe onye agụrụ gwụsie n'ike ihe agwa m ebe isi mmiri ezu agụrụ si wee bido ogwu chere ajụgbo onu kedu ibe kpatara na ọ na-agwa achọ ga-echi igwe na anyị na-agụrụ ejegwodo agụrụ ji igbo je weta ọgbọ ịsaba ekwe nna aja ịchọalụghị nya bụ ibe Okechukwu ịchọ ka nkọwa alụ nụgụ nya bụ ibe iweta ego mgbasa wee dobere mmanwụ ka nri ya nwe otu kọwalụ gị nya bụ ibe Okechukwu ọkpụ chelechere na-ekwe anya ọ na-adịkwa mma ka e were ego aba wee nye dibịa ma ya wa ọgbata mma ọma naba na ọ gbatala mma ọma dịziere dibịa ọkwa nne ngwa n'anya nganga ka nje eti nganga ka nje eti obodo mmanwụ ịga m nke ngwa gị ntọ na ọganiru ele nwa gị na-eme m anya akụkọ ka nwata ji awụ okenye ọkwa nne ngwa n'anya na ebe kpatara na ọ na-awa achọ ka echi igwe na ana agụrụ ejegwodo agụrụ si igbo je weta ọgbọ agụrụ wee mụrụ agụrụ si igbo ma ọkwa nne ma bụ ekwentị ya ngwa n'anya agụrụ wee mụrụ agụrụ si igbo ọkwa nne agụrụ si igbo wụkwa dị ọkpala ibe nna akọwalụgụ ibe agụrụ si igbo ji ebu agụrụ ụzọ ekpe okeke malụ ma na ụdị ọkpara na ọdị ọgwa ogori nnekwute wee were ọgbọ nna ya wee na-agụrụzi igbo jebiri ọ nazi agụrụzi igbo jebiri si na ọgwụ ibe rurie nya kpetara o ji awa achọ ka echi azọ na ana agụrụ ejegwodo agụrụzi igbo je weta maka na chi ọkpara ji ibe rurie wee naba n'egwugwu ọkpọta ejekwukwe m ejekwukwogbo nganga gbukwe m ma onye agwana m ngwa n'anya ebe isi mmiri ezi agụrụ dị n'oke na nke na agụrụzi igbo ọkwa nne emecha osi ebe ahụ akwara akwara bịa na nnọọ ya wee bicha wee gbadabazi ụmụ owere agụrụ wee jee were ebe ahụ ebe obibi ịkọtọrịkwa n'ọnụ eze na ọjị ibe nwere isi wee nwe ọdụdụ onye iberibe ma n'etiti ọgbọrọ ngwa n'anya eziokwu chee n'anya ele nwa gị na-ene m anya o tekwekwenụ m na etegara akwụkwọ nwere nwụ na mba atagori ụkpa atọ ọjị ibe kwụrụ ụkpa dị ka ngịga na ọ na-atụ m ụjọ ma ọnwa anwa agụba m na mmụ ibe ya ebere egwugwu ngwa n'anya ụkpaka gbanụ n'ibia gbara ọgba n'akara aka mmanwụ na ọkarịkwo na ọgbọm ụmụaja abụ mmanwụ ọrụ nakwe n'anya ọ na-eme onye nwapịa n'ugbo gbochikere ya ịkarịa m etina m onye ọkụkọ agba na-ekwe mmanwụ anya ere nwa gị na-ene m anya iwe bụ na nkịtị nwata nwa ka onwe okwu dị anyị ojukwu ya emere ebere ka oyi emere ebere n'ugwo nwa ya nwanwụ ya nwanwụ nke ya adị adị ya adị adị iwe bụ na nkịtị nwata nwa ka onwe okwu dị anyị kama ọnwụ ji egbu nwata ma ọ tọrịa ma nwa nwa ọgbọdọ kwuche lechere ọgbọdọ kwuche ogbobi nwa nna dịrị nwa mere ọzọ obeka ọkwa nne dibịa kwuchi igwe o mere ọ bụrụ obeka ma ọkwa nne nne n'anya o nwere ibe na-eme ka nkwa ga-agba ọkwa ọtọ nwa eze enyi eyi ejekwe ka eke ọkụkọ aja na-anọ ka edebe n'ịkọ na-anọ
ị na-anụkwa eweta azụ eru a na nwamba anya na aka enwe ma ga osisi eweta ọkụ weta akwa akpakụrụ isi nke wee kpuo ndị ajọ mmadụ na ajọ ọdụ mmụọ ka ụlọ atụrụba n'anya ọkwa ọtọ ibe anyị na-emebi ibe mmụọ onye anyị na-atụrụ aja akwụkwọ oke mmụọ alọbụ na-agụ ududu mmụọ onye na ya ntụntụntụ tatụ mkpọ onye anya ọkwa ọtọ na-emekwa anya ọrụ nga akụkọ ọkwa ọtọ ọ bụrụ na emecha anyanwụ ibe achịrị okike aja na-anọ ejebe na ụmụịkọ na-anọ erue ewelu nnekwu na ụmụ si n'ime achọba atụ onye ọgbụ iji tatụ ya na nke onyiche ọkwa nne ọ bụrụ na emecha anyanwụ ibe nyezie ha ozuru ọgbọ nke a na-akpọ ụja a na-akpọ mmụọ Ogbuebi azere ọkpa gba n'igirige uyomu mmebicha ọba eme nwụ na akwụkwọ mmanwụ n'aka ọdụ onye ọbụka ọdụ ọbịa na-enwe dịkwa na mma otu weta ọgwụ ọkpamara otu ụtara ka ọbịa na-enwe dịra mma Ogwe enyi ọnụ. Ugwu abụrụ ego na-ene anya ibe anyị bụ Igbo pụtara uwe Igbo mba nwoke m ị na-anụkwa ibe m na-ekwu ekwuo ugwu abụrụ ego ibe eji kpe anyị Igbo ka anyị Igbo mkpa nwanne onye gburu nwanne ya nọkwa n'ọrụ ugbo Olisa bụrụ ụwa wee aja akwụghị mmadụ eziokwu ugwu abụrụ ego onye nwobi uwe obochikerie amụ ibe oke ebi achọ na alụ ka ozo na-ata ugwu abụrụ ego na mpịa na abọ ya akụriri n'elu ọdụ nwegbe mgbe ihe eji were ọkụkọ ibe na-ebi amabụ ibe ọ chọrọ ebi na-ata arụ ọkwa nne ọkụkọ ọcha na-eri ugo n'ọdụ nke ọgwụ okwu ntụ ọdụ onye na nwa ugo na-eriri onwe ugo n'ọcha ọdụ onye ahụ ugo na-eri ugo n'ọcha mmụọ na mma Ogbuebi mụwe okwu anya ọnụ mụwe eke mụwe ọbịa enwere m agbụrụgburu enwere m eke ugwu ọdụ enyi nwadịa na-alapụkwa eke wee gburu obi eme enyi ibe a na-eme ubi ọgba nne igwe agbala nze nwoke teghete igwe agbala nze igwe agbala nze kedo igwe agbala nze kedidi igwe agbala nze mbụba nne a mụrụ mmụọ onwe ya igwe nke na-egwu eriri akalamanya agụrụ edowere agụrụ ka mkpara mmanụ akalamanya na-edowere agụrụ ka mkpara ejegwugbo na-achị mbedejo ogwe anyị ọnụ. igwe mbọsị jere ite ọgụ n'ibe emeghe onye ebe njere otiti mmanwụ ikikere mkpọ na-aṅụ mmụọ ọtọgborisi na-ekwu ozibe isi eticha m mmanwụ si na mma na ọtọgborisi ji megide m anya si na aja ekworo m mmanwụ isi mkpụdudo nke opugoro mmụọ na-echi m ọzọ eze nwaanyị agụrụ nwaanyị gba ngada asa dị okwu obere anwụ wee beribe nwere ugbo nwa ọsọ wee na-alụ onwe m maka ma ọ kwuru ya aka onye goro ya ntetụ nwa isi mma kpara ọkwụrụ na Ogwe ya na ọwa egbe egbo ebe ọ bụla ọgwụ mara ebu na